Onyeisi ya bụ ụlọ ọrụ na-ahụ maka agụmakwụkwọ prima na steeti a bụ ASUBEB na mkpirisi bekee Dr. Vera Nwadinobi ekwupụtago na aka na-achị steeti a bụ ọkammụta Soludo kwadoro nnọọ nke ọma ezi amụma maka oge agụmakwụkwọ nke afọ a ga-amụta afọ ọzọ nke a ga-anọ n'oge eteghị aka wee gbaa n'anwụ. Dr. Nwadinobi bụ onye kwupụtara nke a n'oge o ji aka ya wee mee njem n'ụfọdụ ụlọ akwụkwọ prima enwegasịrị n'Ọka ebe ọ nọ wee dọọ ndị isi ụlọ akwụkwọ a nakwa ndị nkụzi aka na ntị na onye na onye ọbụla n'ime ha aka na-akpụ akpụ isonye na ya bụ ụgbọ na-aga aga ka a ga-akwachapụ n'agịga n'egbughị oge ọbụla. Ka Queen Anịgbaọgụ kọchapụrụ gị akụkọ a. Mgbe ọ na-akọwa mkpa ịkwalite ụlọ akwụkwọ ọbụla dị na steeti a, kwuru na ọ bụ ihe kachasị dị mkpa na ọchịchị Soludo, nke onye ASUBEB chairman kwuru na gọvanọ nwere atụmatụ iwetakwa ndị nkụzi na iji mezuo okwu ọnụ ya. Ọ kọwakwara ndị nkụzi dịka ndị maara ihe ekwe na-akụ ma kpọkuo ha ka ha bụrụ ndị ga na-ekuzi ezi akparamagwa nyere ụmụ akwụkwọ iji mee ka ha bụrụ ndị bụ ọpụrụiche n'ọdịnihu. N'okwu nke ha ka ndị isi ụlọ akwụkwọ All Saints Primary School Amenyi Ọka bụ Oriakụ Ngozi Oti nakwa Oriakụ Patricia Onyekwelu onye nke State Model School Ọka kenekwara onyeisi ASUBEB maka njem ahụ ma kwenwe nkwa na ha ga-eme ike ha na ịkwalite agụmakwụkwọ na steeti a. Ụlọ akwụkwọ ndị ejegasịrị nneta gụnyere Udozọ Memorial Primary School, State Model Primary School, Amamife Primary School nakwa Ezioka Primary School. Ha ncha niile dị n'Ọka. N'oge njem ahụ ka ndị ABS hụkwara ụmụ akwụkwọ ebe ha na-ede ule nke akpọrọ Corridor Test. N'otu aka ahụ ka ndị ABS gakwara All Saints Seminary School nakwa Central School nke dị n'Ekwulọbịa ebe ha hụkwara ụmụ akwụkwọ na ndị nkụzi ka ha na-enene une. Onye prịnsịpal nke All Saints Seminary School Ekwulọbịa bụ Reverend Canon Obiora Mgbemena kọwapụtara atụmatụ ha nyegara mbido akwụkwọ nke bidoro ma kwunwe na ha ga-agbado ụkwụ n'inye ụmụaka ha ezi ọzụzụ. Reverend Canon Mgbemena gakwara n'iru wee kwuo na ha ga-agba mbọ ịrụgharị ụlọ akwụkwọ ha dịka iji igwe kọmputa na-ekuzi ihe ma kwuo na ha ga na-ekuzikwa ihe gbasara Healthy Living Initiative nke Oriakụ Nonye Soludo n'iji mee ka ụmụ akwụkwọ kwụsie ike. Onye nkụzi Oriakụ Chinwe Akpụa kọwapụtara njikere ha dị n'iji bido agụmakwụkwọ nke oge a ma dụkwa nne na nna ka ha nye ndị nkụzi agbamume na nkwado ha kwesịrị inye ndị nkụzi.